N'ijikere maka mmemme 2023 Road Safety Day and World Day of Remembrance for Road Traffic Victims bụ ụbọchị eji echeta ndị ọrụ njem okporo ụzọ nakwa ndị nwere ihe ọdachi n'okporo ụzọ nke afọ 2023, onye Sector Commander nke ụlọọrụ Federal Road Safety Corps na Anambra State FRSC ekwugo na ọ na-agbado anya n'ibelata na-agbafere oke ọsọ n'okporo ụzọ n'ime oge mmemme ekeresimesi na-abịa abịa n'afọ ọhụụ. Ya bụ onye State Sector Commander nke FRSC Maazị Adeoye Irerewuyi mere ka mmata na ndị ụlọ ọrụ ha gbadoro anya n'ibelata na-agbafere ọsọ oke site n'iziga ndị ọrụ ha na-alụ ọrụ n'okporo ụzọ mee ka mata mkpa ọ dị ya bụ mba a na-agba n'ime oge mmemme ekeresimesi nke bụ n'obi ya bụ igbochi ihe mberede okporo ụzọ na ịfụ na enwere ọdịmma ndị na-anya ihe ọnyịnya n'okporo ụzọ. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata kọkwara akụkọ a n'uju. Dịka Maazị Irelewuyi si kọwaa na ya bụ mmemme bụ nke ga-ewe ọnọdụ n'ụbọchị ụka na-abịa bụ Nọvemba 19 afọ 2023 n'ụlọụka Cathedral St. Faith nke dị n'Awka, ma kọwaa na ndị FRSC ga-eji ohere ahụ wee kene Chineke ma chetakwa ndị nwere nsogbu site n'okporo ụzọ, ma kọwaa mkpa ọ dị ime ka ndị mmadụ mata uru ịgba n'ụzọ etu o kwesịrị bara. O mere ka amata na otu FRSC eguzobego amụma Ember Safety bụ nke ga-enye ndị mmadụ aka ka ije ha bụrụ siriri werere. Maazị Irelewuyi gwara ndị na-anya ihe ọnyịnya ka ha gbara igbu oke ọsọ iwezuga onwe ha n'ịṅụ mmanya ike, ma kọwaa na ihe ọbụla nke ji edochi okporo ụzọ ga-abụ nke ewepụrụ ka ije ha wee gaa nke ọma. Ọ kpọkwuru ndị eji okwu ha agba izu, ndị ọrụ gọọmenti nakwa ndị dịgasị iche iche ka ha sonyere ha na ya bụ mmemme. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.